Ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ọrụ unu hụkwurechi. Ọ nwanne ọnụ nwaanyị nwaanyị mba nnọọ. Awụchasịala nụ m eye. Ụmụnne m kelekarịrị m n'ịgwa na eziokwu. Ọ bụrụ na ị nọ na medical line, biko bịakete. Ọ bụrụ na ihe gbasara health, ị were surgeon, in fact, ị nọ na medical line, ị nwere ihe ị ga-ekwu one or two when it concerns human health. Biko buru oche ṅụ bịaketetụ, n'ihi na ihe mmadụ maka ọ na-ekwu kelugbu ene ama m odo m anya, mana e nwere ebe m ga-ekwu setụ ebe ọ dị optional. Ka m gbara m igbu oge na anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ m za ya sị m na n'obi agbawala ya na ọnụ m esugbuole na ya amaghị otu esi nweta onwe ebe lugbu ene ya nwetara onwe ya, mana ya dị ready ịlụ, and ya ga ịlụ ya ga-eji otu ụkwụ, ya ga-eji ụkwụ abụọ, n'ihi na ya wụ dike. Ya na like mmadụ isi n'azụ esu ya eri, ya na like mmadụ ime ya dịka ya lojosara owe oyi, ọ ya enwe ha ọnụ, ọ ya amaghị ihe ya chọrọ. Ya ga n'ihu sị m na ya lụọla nwaanyị, na ya lụrụ nwaanyị last month, nwaanyị mba nnọọ, mana o nwere ihe mere nọ ihe ahụ. In fact, ya amaghị ihe ya nọ n'elu, ihe ya nọ n'elu ugbu na o so gacha ya oyi. Ya sị m nwaanyị mba nnọọ mza, ya sị m na onye ya lụrụ na ọwụ chọọchị memba ya, na ya wụchaghị onye na-aga chọọchị, mana aga chọọchị once in a while. O week in a month ya gaa one time, in 2 months ya nwere ike gaa once. Ya wụchaghị onye magburu chọọchị n'isi buru ya n'isi. And this lady now nọ na chọọchị ka ya hụrụ ya, ka ya na ya bụ matara, wụkwanụ nwunye ya lụrụla kwa ụgwọ isi ya, were ya gbaa akwụkwọ n'ime the same church. Na mhụ nwunye na nwunye ya mara mma topụ bụ ukwu, obi eju na ọ mara mma dị samsam, enwedị ha na-asị ya. Ya na nwa anọ ntara nọmba ya na ya bụ bido kparịtawa na fon. From ịkparịta na fon, ọ bịarutewe ya ụlọ na ochie enyi ngala nọ nri m ga-atabi mkpụrụ aka, mgbụlọ ihicha very neat, oke agbasa ntụ, nwekwanụ biznes ọ na-eme. Asa onye mataganụ mmadụ ya ahụ na-agwa ya, hụkwa na ọnwa isi, hụkwa na ọnwa edozie ụlọ, hụkwa na datins ya hụrụ n'ime ime ọnụ mmiri okwu ya na ọ dị mma. Mana o fọrọ otu nna aka ya gana na Aso Rock gato na ngwugwu mara nụ ma mmadụ rụ mma ịmakwana ihe ọ na-azụ, nwaruo oyi nwa ya ihu n'azụ. Nwatakịrị nwaanyị ajụ ya sị ụmụ nwoke eme n'ihe na onye ọbụla ya na-alụ na nwoke ọbụla ya na-eme ihe wepụga obi na ihe gbasara ịga na Aso Rock until ya lụọ, ha alụọ, na ụmụ nwoke emewala ya obi. Ya elega ihe ga-eno sọ mara mma nwaanyị, makwado eshiri, menye nsọpụrụ, ọ wụghị onye okwu. Ka ezi ihe nwoke ga-ahụzi n'ime were mewa ya obi. Ọ ga-bụrụ na Aso Rock nwere otu o siri dịrị, ọ gịnị mere? Ya jụọ ya sị na ọ mụọ na nwa bifo, ya sị mba, ọ lụọla di bifo, ya si n'ebe na ọ na ya lụọla di bifo, mụọ nwa bifo, ya pụtagodo from marriage, ya ga-alụgharịa hakwa di again, na enwelụbe mbụ ya pụtabekwa. Ya na-echere ime sedekwana ihe nọ n'ime ụmụ nwoke ga-ahụ ha ga-eji n'aka mewa ya obi, n'ihi na ọ mara mma nwaanyị. Ọ sị ya hapụga na ya ọwụghị ya ga-ekwocha na mma na ịhụnanya na ọ dị n'obi, na ịhụnanya kwesịrị iru nga niile, na ọwụghị elu ịhụnanya bịa were elu. Ya kọpụ na so okwu bielu okwu niile na mma dị n'anya, na ike gwọta na ya si ahụta gị, ọwụghị ndị ọzọ si ahụta gị. Ya kọpụga ya try ya ihe niile ya nwere ike, ọ naghị ekwe na ọ ga-eshiri tijori na friza, mechaa ihe niile, dozie sachara ya efe, mee ihe niile ya na ya bụ ọnọdụnụ. Mana ọ ga-ekwe ya ha na-acha nsusu, ọ ga-ekwe ya rịarịcha ya n'ahụ. Mana ngwa ngwa ya dike wụrụrụ ihe eji wụrụ dike bidoro na-asị ka ya gbaa egwu ya mara agba, ka ya mara n'ọkwa. Nwatakịrị ajụ, ọ naghị ekwedo na aka na-erukọta ebe that side ma ọ fọzikwe. Ya rịọwa ya so ngwana ka ya were n'okpu pụọ na ihe ya, asụ na onye atọ ya na ya ya weretụ okpu ya pụọ na ihe ụwa. Ya jụjụwa isi okwe ha, ya elecha anya sị ngwana na enwebeghị any reason ya ga-eyi, enweghị any reason ya ga-eji sị ya like hụzi nwa na ya like eruo n'ọlụlụ. Ya sị ngwana otu ọbụla ọ ga-awụ anya ga-ede ngwana ka ha gaa n'ụlọ ọgwụ ga-elene onwe ha ahụ, mara ma ha evu enwere ihe dị wrong, ka eme ka iwe muvu ịbịa lụọ ya. O kwere ha gawa ụlọ ọgwụ, aga mmiri lee ihe ya gara wụ ịga lee ma ubu ọrịa, ya gala ha ịga lee ma enwere ụmụ ihe nitin. Ihe ya gara wụ ụmụ amịrị ọbara mee ka ọ chọọ hụ na enweghị otu nje ma ọ fọzikwe ihe nwa ha ọrịa na-atụ ụjọ nụ ya na ọ gwụla naanị ha na ya triti bacteria, ọhịa gwara the lady.
ya nwa enwe nke asị treat mana ya na ya abụọ ọ dị ọgwụ ma ọ bụrụ na ha abụọ emekọrịtawala aga ebe dị iche iche about 3 places the same result yes ọ dị good to go ya bịa hụ ndị nwe nara list mana enwere ihe mere the day ya bịara ịhụ ndị nwe mechie onwe introduce mme na-emecha ka onye na-adịchaghị sure na-eme ga-enwe isi mpa ya na-emecha onye ọbụla na-emecha ha na-atamụ eme ruche enwe ihe discuss ka ha na-achọ ka ya mara and onye ọbụla ya nwa ka ajụga datin ya ghọtaghị ebe ihe ha ya ahịa family something abịa tiwere ha anya gbasaghị ya mpa ya abịa si ya ngwa na ya bịara ole na nsogbu anọ na ọ wụrụ na ihe ya na ọkwa ya mụcha ya zụọ make sure na ya reziri nwa ha well ụmụ ya well ha mara otu esi asọpụrụ nwoke mara otu esi eshi mara otu esi ebi n'ụlọ na ọ wụrụ ya as a father irezi ụmụ ya well ha dị well behaved yes na nwa ya nwere ihe niile analyst ya gakwa ụgwọ isi kpọrọ ụmụnna ya gakwa ụgwọ isi this girl ka akwara ụgwọ isi ekwụcha ya lena ma mebi ọ ga-echenji n'obi hụ na ya bịaghị ịghọrọ ya na onye atọ ya ihe ụwa ya soriri achị ọcha ya gbọkpụrụ na na-eme ya na ya enweghị ike ime na no na ya agaghị eme mba no na alụzube nakwa mana ọ na chọọchị ka ha hụrụ na ya awụ onye chọọchị ya eji Chineke na hiwe isi na ya achọghị ihe ọbụla ya ga-eme mee ya mejụsa ya oyi o mee ya halfway no n'ebe emewe na-emewe ka emetọpụ elege ihe ka sị ngwanọ ọbịa wezile n'ụlọ ka ya zana onye alụrụla nwaanyị halfway na ọbịa si n'ụlọ na ọbịa na-abịa n'ụlọ na ọ mara mma nwaanyị and ya nwawo mmadụ na for long kemgbe ya na-eji bido emewe ihe na enwebe nwaanyị ọzọ bara anya ya ụkwado ya nwebe nwaanyị ọzọ agakwugekwere na nke wekọnji na-atagbu ya atagbu na ọ bịazile n'ụlọ ya ntiri agba akwụkwọ ọsị nsogbu anọ jiki ọ ga-ebiazi ọbịazi mgbe ya na-anọghị ya okpoghala ya si anọghị ya gala shop ọ ga-ekpote hichashi ụlọ hichacha kichin sachara ya efe shie nri tijuore na friza ya emeghe ụzọ ụmụlọ ekupu ụzọ kupu ndụ shie ndụ ya ele ebe niile atọ ya ụtọ masị ya ihe ọzọ ya ga-ekwu n'owo nwata nwaanyị na ọ bịara ngala nwunye ọma ya nwee iru ikpu na ọ bịara ngana mechaa ihe niile nwata nyata ya ihe ọ ga-ekwe nyata ya ọ na-ezuzu ngwanụ ka etinye n'akwụkwọ wedin ivu ndo ya dịba redi ego ya ji ya ga-emewe ihe wedin ọ ga-eji oku ya mana kama ya ga-anọrọza onye ji nwaanyị ma ya hụ nwaanyị ka ọ gaji ya were anya ha ya n'otele gbaa nụrụla ka onye na-eji hụ nwaanyị ka ya lọtọpụ nwaanyị nwanụ mara na ya alụọla nwaanyị chikpa ụkwụ ka ya gagwa pastọ ya nga ya ha ka a gbaa ha akwụkwọ ya ga-eme itie pastọ nwaanyị mba nnọ mza na ihe chetara ihe pastọ ya gwara ya mgbe ya gara aga gwa pastọ sef na ya chọrọ ịlụ dis lady ya propose na o kwere na anaghị hụ ndị nwunye ihe pastọ gwara ya wụ nakwa ya ekpere ya si yes na ya edo ya ụha onye ekpere ihe ya mawo nke ọbụla ya chọtara ya etinye n'aka Chineke pastọ so good na ndị na-eche echiche ụta na ha ihe na-agara ha were ihe ọzọ pastọ gwara ya wụ nakwa ma na marriage ọbụla na marriage ọbụla hụrụ na marriage na ọ ndidi ya sị ihe ọbụla ya hụrụ a na-elejere ya enwe ebe ọ ka mma ya na-asa ọnụ na-agba ya as a perfect man ya ma na ihe bịachara ihu dị too much ọ ya ka emekwara ihe ya meetie ya after emechara ihe nwuchi nwunye ya ga-emetie pastọ maka ịgba ha akwụkwọ nara date itie ya wedin udokara ha ụmụnna bie ka dị mee ihe niile ha gbaa ha akwụkwọ nwa pọtebụl ịgba akwụkwọ ego ha nọ ya onye ọbụla gogo onwe ya goga ya manage small one obere ego ya nwere manage around everything ha gbaa akwụkwọ lakpuru na ha gbara akwụkwọ last month nwaanyị mba nnọọ ọ ya ka that day ha gbakwara akwụkwọ gbachaa loo ya eme ngwa ka ala ya na-eme ka ọ na-asị o chere kwene ka ala nwatakịrị ya na-agwa ya sị ka ha lawanụ na nwaanyị mba nnọọ na ihe ụwa jie ọ ya ka ha giriri that day mechaa lawa ya gwa ya sị ka ha gaa na hotel room si no na ha chere ka visitor nọ n'ụlọ ha lasha ya na-ala ya ya ga like ka a ga-eme ya n'ime marriage a ga-ime ihe for the first time ọwụrụ na hotel no ya achọghị iburu ụmụ ururu mmụọ na ya na-amaghị isi nọdụ iso na-ebiawa nga no na ihe a na-eme agbacha akwụkwọ ihe a honeymoon first night of honeymoon agawa na hotel ga ya like that thing ele ya o mekikwere point ya so nsogbu anọ after 3 days ndị bịara n'ụlọ ịlashịrị ya gwa eso ngwa ọbịa ka ha gawa ahụ na ya bịa ka ha gawa ahụ si ya cherekwana ya ga-asa ya nwabaga na bathroom ọwakwa ahụ ọcha nwa ahụ ya after ya shefuchara dị neat ọcha nwa ahụ ya sị abalị keta na nzuji na nwata nwaanyị ga-aghọ ahụ ọ baga ebe ahụ nọga nwaanyị mba nọ pụtakwanụ mba awasị onye ụga na ahụ ya nụga hụ ụda mmiri ya sị nụkwa atụtụrụ ọgbụchara na ya akụ isi na taiz etu help mana help abịaga ya akụwara ya ka ọ na ebe ahụ agbachi ya akụwa aka ya bịa notice na obegakwa ya jụọ sọ gịnị ya n'ụzọfe ebe ya ihe kewaziri ha n'ọdọ bathroom ya na ofe ebe ya onwe ya nọ n'ime bathroom ya na-ajụ sọ gịnị
na gịnị ka ọ na-ebe akpagha sọbụ ga na-akpaga keke gịnị ihe megị akwa na ọdịnada nwere wound ya sị mba na ọ maka ihe nwa na-eme mbụ ya sị okwe ha say that part ya sị na na ọ frustrate ga ya o na-ele ke wọchiri ibe akwa gaa na bathroom gbachikwa onwe ụzọ ebe ahụ na ugbu a oge akwa ka ugbu a oge di na nwaanyị ji agụta obi na ele ụdị ihe ya bara ihe n'ime ike na o mewekwala ihe wewe iwe ele ka ịba ebe ahụ ebe akwa somebody ya na ya bụ n'ugbo bịa ka ha gawa ahụ si ya gasa akwa sacha bazie nga gụchi ụzọ na-ebe akwa na-enwe ihe ọ chọrọ igwe apụta na ka ya nụ na-enwe ihe ntị nụrụ gba ọbara ya ka ọ wakwara ha ọcha nwaanyị mba nnọọ mza yedoro na bed ya agba ụtọ completely na ihe ejiri wuru ododoro ya ọdọ nke amanya na abụọ ya na ọkwụrụ na chem pipeline ya were aka gụgba ya si ya mma nwaanyị na ihe ga-agma ya n'ọdụ ọ ga-ama na ọ taala ya ahụhụ na ihe ya na-erugharị n'obi ya ya ozi ya hụrụ onye gụghere batrum shi na batrum pụta gba ụtọ complete nwaanyị mba nnọọ ọ bụrụ na nwunye bu amụka amụka ya ihe o bu n'ukwu agba nwunye bu n'ukwu ka ke ya ọkwụrụ ka paịpụ pụta ya mmadụrị from elu bed ya nụ guzoro otu n'elu bed fefere lee ma windo ibu protector ya chọrọ iji shishi na windo mapụ ya bụrụ na o bu protector ya ele so gịnị what is going on gịnị nwe ihe a o were aka ebechi ihu ya gbudo ihu n'ala na nwaanyị mba nọ na mhụ agbaga nwata nwaanyị bu n'ukwu na mhụ gbagagba nwata nwaanyị na mhụ ogirishie na ọka ka ya onwe ya by 2 ọka ya ihe nwata bụ n'ọwụ odonko ọdọnkọ BBC pipeline gbagagba imiri n'ọhịa nwata nwaanyị bụ n'ukwu ụkwụ ya abụọ ya elega ihe ka ọkwụrụ nga hicha ya ihu agbara ihe ka asị ihe ka ọkara mmadụ ọkara mmụọ gị no what is going on ebe obi ya ara kwụ ọtọ ite ara abụọ dị very very ile kọf ya besentị ile ya zazi anya na ihe o bu na ukwu di ya na nwe nwoke ga-ama ya aka na ọgịdị ka a na-akọ ya eguzoro nga ike agwe yi mgbe ya bịara hụ na ọ dịghị violent ọ just guzoro because mgbe ọ pụtabụrụ like spirit chọrọ ịbịa lụọ ya ọ bịa gbagbo ya n'ike ozugbo ọ wụrụ ya anya zaa na mkpụrụ anya ya nmaliri n'elu bed guzoro magoro n'elu isi bed ha kacha feferezie di ya dị ready for defense ọ bịa sịla ozie da werezie kpudezi ihu ya n'ala werezie aka beshi ihu ya bido n'ebe ya were anya ha ya nwata nwaanyị a na-ele so na-anụkwanụ jụọ esi na ọgịnị na-eme ebe ọgịnị nwoke gịnị ka ya hụ ka ọgịnị ọ bịa were jiri nnọọ nwayọ na ruo n'elu bed ya gwa esi ọgwa ihe niile nọ na ele ihe o ji terrorize ya n'ụlọ ya na ọgịnị ka eji mee nwunye ọ bịazibe terrorize ya na ihe na ugbo decidere ịgba ọtọ beji ya ọ ugbo ka o kwesịrị iji ya na onwe ihe ọ chịrị ọgwa ya ka ya nọ mgbe ka nwunye eji gwawe na ọ wụ ihe ya sọfaga na n'ime onwe na mmụọ ya n'ime na ọnwaanyị na ihe ya wụ na ọnwaanyị na ya amaghị ebe destin ji bipikwa ya n'ahụ na nwoke ọbụla hụrụ ya n'ọsọ ya decide ikechi ntịrị ya banye na marriage ka ya ga manage olenu ma di ya lụrụ ya ga-ekweta n'ihi na ya kwụọla ụgwọ isi ya nwere ndidi nyere ya aka chọọ solution ya jụọ esi solution ka enwere nchọta ka o nwere ele nga na ọ gara ule ma ọ fọzikwe ọgwawa ya sị na ya bụ result test ya ya bụ the whole laboratory test ya gara na ya nwekwara ke nwaanyị na jọza ke nwaanyị nọ n'okpuru na ọ dị very small na enidiri surgery iji mee ya expand dewe ya otu o kwesịrị ịdị chapụzie ke nwoke ya sị gịnị surgery ụdịka surgery a na-eme na Nigeria yes na na-eme na Abuja 2 hospitals na-eme na Abuja na a na-emekwe na India ya jụọ esi agwa esi trust hụ Nigeria surgeons na ụmụ ihe ndị a na kege ka India sịkwa ka agawa India ugbu a na ojikwa ego o ji aga India because ọ hụ naanị ya ọwụ na o ji ihe nọ n'isi mbụ ji ihe nọ ya aghọta ihe ya na ebe ọ nọ n'ime ya na iwere kpakalata ego ya eji bịa kwụ ụgwọ isi maka eji bịa gbaa ya akwụkwọ etikọta ya ọnụ ya na ya abụọ tụnwe n'ụzọ gawa n'India achọta solution achọtaghị solution amara ihe ya mara na ya at least ya ejiri ịhụnanya help ya ọ rara ya were ego obere ego na ya nakara ya ga-ewere ga akwụkwọ ụgwọ isi ọ bịazi ntụ na-eji ihe n'ugbo ene na o doro anya na ego eji eme surgery ihe awụhụ ego ole onwe omene nkwagharị yes na ego na ọ gbakọtara nwaanyị mba na ego this lady ji ọnụ ya akpọrọ ya na Abuja ọwụhụ ego maji azizi na-aga India ekwezi okwu visa na ihe niile na ọwụhụ ego ọwa agwụ eji mkpọtụ mgbe egbu ya elege but o nwere ya something about this lady na-edocha ya anya otu obi si ya ngwa ebe na ọ dịghị violent ka ya maragodo how truthful this lady dị ya gwa esi oke na ya gara like ka ya na-abụ ga ebe itie dọkịta ya bịa na ana treatment na ka o lee ya mara chances ha nwere
Ọ sị ya no na ya chọghị ịhụ another doctor na ihe a na-awụghị field ya. Ya gwa ya sọ ọga ịnọ na the doctor ya maara ya mgbe ya na-achụ nwaanyị enwe nwa ngel dịra ya ime si ya na-amụghị ya na-amụghị ya kpere gaa na qualified doctor nọọ ya nwa hụrụ maka the girl ebe ọ jụrụ ajụ na ya chịrị iwepụ ya ka ihe hapụ ịga wrong ya na ya bụ ọga ụlọ ọgwụ so na onye ya chọrọ ịgaji ya wụhụ onye wụhụ ụmụazụ mụ ka ha ọrụ. Ọ sị no ya gwawa ya sị ya na o ruoluole life ya for long na ihe niile o kwetara kemgbe eji mara na ọhịa mege na ọ bụrụ na ọ chọghị ikweta na ka ya na-ekwu na ọ gaghị abịa ebe ịkọntrol ya ifu na destin ahụ ka ọ na-agwa ya na nwe mind na-asị ya no na ihe ọ bụla e kwuru na ọhịa na-eme ma ọ sị na ọ bụghị otu ahụ na marriage a na ọ dịkwa dissolvable ya achọghị akụkọ na ihe yiri akụkọ na-eso akụkọ na-egewu no na ọ bịa just na ọmakwa ya otu ọ nwere ya na ma condition ya nọ na ya jụwadịrị ajụjụ self because of the love is there na ka ya mara ihe ya chọghị there's no time for no enweghị dịka no coming from her now ka ọ wụghị ya ma nke ya in fact ya ma iwe nọ ma ya were iwe ọ sị ya nsogbu anọ na ele mgbe ọ chọrọ ka ha gaa ya gwa ya sị ya yiri efe na aka ha gawa na nwaanyị mba nọ this lady yiri efe were ha pant ke ha ihe na-eriri kefe ya otu n'ụsha rụọ ya tụrụ wara rụbaga inside yirizie ntụrụ pant ọ ya ka ya na ya bụ gara ya meet the doctor ya gwa the doctor sị ya na ọ tụghachigoro this lady na ọ bụrụ na o chekiwe na o meke sure na ọ gara na ike nsị ya n'elu ọdụ oshi ya ga-ele ma enwere ihe mega ebe ahụ na ọ bụrụ na o shi n'ọnụ ọdụ oshi anara ga sokiriwo na enweghị ihe akọtara ma ọ bụrụ na ọnụ ọdụ oshi ya dị intact na ya ga-ama na ihe na ọ problem rigo eri n'ahụ o bikwe n'ime for years na ọ bụrụ otu ala ya zụtara ala ahụ enwere ala na enwere ala ya mana ya kpọsa igbo ala nọ na site na city na ya kpọsa ala ahụ na ala ahụ ereghị ọwụ nke 35 million na company achọrọla ebịa ya ma ego lekwere ya ekposa igbo for sale kpọrọ nwa ngawa India ga-eme na ọwụ ebe okwu biri na awụ n'ọnụ ọdụ oshi ya na o lere ọnọdụ oshi ya lee ma ọ ka dị intact lee he gbanụ ka ahụ ọsọ oke nwaanyị cheke ma aga mewe expand mewe ihe ndekọ ọzọ cheke ma ka ewu akwa mkpụrụ ogiri ma ọ zụchiri ebe ahụ ma ọka because ya achọghị bịa lewe ihe ndị a ihe ya gwara dọkịta kpọrọ na ya banye n'ime ụlọ cheki chaa ya gwa dọkịta si ihe ọ bụla o letara na esteti result ebe ahụ ka ọ dị very clear ọ bịakwala bịa kpọketa bịa na in fact ya na ya bụ bata na ọ ga straight jụwa ya ihe niile ọ na-edere jụọ n'ihu ya dị ya ọ ya ka dọkịta lekwere lechaa result apụta ọ sị ya abụọ bịa ha bịa dọkịta ewere result present ya gwawazie that na the small one nke ọ na-akpọ nke nwaanyị na ọ dị openable mana ọ wee surgeon a professional surgeon ga-emenwu that one ga-emenwu ya otu ọ chọrọ na enweghị na-adịghị possible now but then abịazie n'ike nshi ya na ọ dị very very free like ọ na-enwe analụ hwe na-eshiri na oshi na ike nshi asorige na-asụjala ebe ahụ na ọwụ na ihe ahụ tara ọwụ na if care is not taken na o nwege pile tendency na ebe ahụ o nwege prolapse ọ kwụpụtara akwụkwọ so na ihe ahụrụ mgbe o chekiri ya na ihe ahụ na oshi ebe ahụ enwege nsori ya jụọ esi ihe dọkịta kwuru okwe ọnụ gakwa ya nụga ya si yes yeshine n'oche nga anụ bilie kpakakpara result so dọkịta na o provide rep copy ke ma ọ na onye idie na ke na ọ copy ya lowa bi ha ya dia lowa nwanyị mba nọ n'iwe nọ ma yedo olorute mgbe ọ lotara ya nwa mgbe ya batara ụjọ na-atụ ya si ahụ ka a gara ha ya hapụ na this lady na ọnwaanyị ọba ya ngala na jugbuo ya ilu afọ na ihe na-amatabe gbasara this lady na o buru ibu ya jos nọ bata nọ nọrọ nọ na sitting room ọ gara bata sị nekwe ka ya hapụrụ ya n'ụlọ ọgwụ ya kpere ga dọkịta friend ya ihe ọ bụla ọgwụ na ọ na-echekwa ya na ya bosoro ya gwawesị enweghị ihe dịka na ọ raghị ahụ digest ihe ahụ ga na ya chọọ ihe ọ na-akọ na ọ ghọrịrị ya nne ka ọ na ọ ghọrịrị ya na ya biko baga nga buo akpa ya lawagodo n'ụlọ nne na nne ga-anọrọkodo ebe ahụ ọ gawa n'ụlọ ebe ahụ obi mgbe ya na ya bụ na ayị na ọ pụgodo from ụlọ ka ya digest ya chekie ya na ọ ghọrịrị ya ọ gwaghị ya na o nwere problem na o denwere ahụ na ụmụ nwoke breki ele hat ya ghọtazie na ihe eji breki ụmụ nwoke breki gị hat ya ụmụ nwoke na-achọghị ịkpọ ntu na ya nwụghị ọkpọ ntu na ya bụga a na-agba obu n'obi na obu agba na agba njin ka nke ya n'ọha n'elu ya ike nsị ya akpụga ihe dị ya ihe gaga ya mmiri ndata ụmụ nwoke bịaga dị ya ndị mewaga obi ndị na-achọghị ime ihe weta nwoke ibe ha because ọ bụ ihe mere ya nwoke echekicha ya o nwere ihe ọ na-erelize mmiri mgba nwoke ọ na-erelize spam ka ihe ọ chọrọ ka ya kwuo na ihe ọ nọ nwoke ibe na-enwe mgbe ya hanyere na ụdịrị ihe a ọwụghị ya no
ọ dị na ya esi ahụta gị igbo ya dịzị ka ya na Amerịka na London ebe nwoke na-alụ nwoke ibe na ihe o yiri na ọ ghọrịrị ya onye ihe opportunity ichuzu mara ma ya chọrọ ma ya chọghị na gịnị ka ọ na-akọ na ọ latụagodu ka ya chekie ya ka gaga back to doctor ka ya mara ma marakwanụ kpakọ onwe ya ọnụ na ọwa ego na ihe ọkọga nga asụgodo m ya ga-echenji na agbaghara na ọwa ego na ejighị ụdịka ego ahụ kpọga ọ sị dị lady ebewe bege ya gwa ya sọ ọwụ ihe akwa na ọwụ ihe akwa na ihe awụghị emotional ọwụghị ihe awụghị time eji ebe akwa na o mebisiri everything na ego ya ga-eji sọpọtụ ya eme ma na inyere ya aka mechaa ihe niile ọfọzi ịlụ ya ala ọgọdọ ọmasị ịlụ ya mana ọ dasọ jiri ahụ nidiri ya nyere ya aka ọ bịa kọchacha ewere ebere ego na ihe eji agwaga biznes ya ga na-agba kpurukpuru alụga nwaanyị ka ha lụwakwara mechaa traditional marriage ọ gbakwa ha ụkwụ n'ọkụ dị ya ọ sị na a ga-emerịrị white ya akọchapụkwa ego ka efuru afụ ihe ugbu a na shop ya aha wụ ka ụtọ kwesịrị dị ọ na-eprezent ha this one na ihe na ihe ọmadụ isi na-azụsuo mmadụ nri na ihe awụ ihe ahụ ya nwunye nwe ote ya nụ na ya nwụghị onye ike eshi na enweghị ya na-etu n'ike eshi na shi na ihe ahụ edewere ike eshi nwe iji anya ọshi na ya agaghị ahụ gudez mmadụ abụọ toro n'elu bedu gbasa ọgwụ ya ya na-ahụ ogirishi agbagagba chilie ya elu gawa n'ike eshi na ọwụghị histin na ya meghe ya na-eme ụdịrị ihe ahụ na okpukperechi ya kọndemụrụ ya na ya agaghị eme n'otu ọnụ na ogozi enwebeghị ni reason igosi ya na ọ nwaanyị na ihe ka o ji wụrụ nwaanyị o mee ka iwe muvu ọ ya sị na oke ropue ya jọs were n'ike eshi ka o si na-enwere gị aṅụrị na ihe gbasara ije nsori na ọ n'ike eshi ka o si ga na ya nwa ọ gaghị alị ọdị ya ịbịa ga na-enwe ike achapụkọta wan na ke mma mmiri asa emetere ya ọ emetere ya wụrụzi onye lụrụ nwaanyị na-aga n'ike eshi na gịnị ka ahụ mere ya na mmadụ ịlụ dị mkpa ibe no ọ si ya baga okwu gekwe okwu n'ihi na ọwụghị onye okwu ọwụghị onye na-asa okwu azụrụ ya zụma ya zụma n'ike gwụ ya ọwakwa ahụ ọbịa ya gwa ya sị na ọ ga-alawagodo ka ya chie echiche na ọ nọ na hia na ọ nọrọ hia na ọ na-etere onye nwe otu efili gị obu akpa ya tinye na moto ọgwa ya gwa ya sị ya ga na-abịa drọpụ ya ka ya ga-achọwa ihe uba ya gwa ya sị ya dọwere ya ga-drọpụ ya ọ bịa na moto ya ga drọpụ ya n'ụlọ nwanne ya nwoke mgbe nwanne ya nwoke hụrụ pụtara hụ ya ka ya draịvụrụ pụta dị ya ekwu ha okwu ọzọ otu a ya kelere nwanne ya nwoke ekwu ha okwu ọzọ ọ hụgodo ihu ya ọ jụkwana ihe sọ ọgọ gịnị okwu ha okwu nwanne ya nwaanyị gaa na butu akpa ya okwukwe ha okwu ihe eji mara na ya chetazi ihe ha taga mụrụmụrụ that time ya bịara ịlụ ya ọrụkọ mgbe ha gwaga na ọ gwakwala nwunye this guy ọ dịkwa wee naanị ha ya mana ọhịa ka ajụwa this lady ọkpa filie na ya dị soft filie na ya nga ya sị ote kemgbe eji mara ihe ọ bụla ọ gwara ya ihe ya na-eme o filie na orute na that one ya ga-agwa ya bịa rachawashi ya gakwa di ya nwanne ya nwoke adịdị surprised otu aka o shiwara ka gbanye n'ukwu na-ele ha ebushi akpa nwanne ya sị ya ngwanụ ka ọ dị na-enweta ihe shedere na ya ga-akpọ na fon ka ya gagodo gechebara onwe ya echiche ya rivise ya nwanne nwoke ajụdị ya so ọgọ bata ndị mgbulu ọgọ gịnị iwe iwe o rivise okwudo okwu ọ draịvụ pụtawara onwe ya so this lady na ụmụnne jos filie na ya wụ somebody a ga-ajọsụ akpụkpanụ ha oloko ya ga-elori ha ga-akpọ nnọọ isi nwata chi na-azụ na-egbugbu ihe nọ n'ọnụ afọs ya na-asị ya elo ya na ọ dịkwana possible na nwaanyị mba nọ now m hụrụ otu okwu shedere ya gbachego ebe ite pastọ ya si ya na ugbu a ka ya hụtara ihe o ji ajụga ma etikwere n'ekpere ya etiri n'ekpere kpee nga ya gba ekpe ya gwara na ya wụghị onye ekpere lekwe ihe discovera gbasara nwunye ya na ya ma na marriage agakwa continue pastọ agwawa ya si ngwa ihe nọ there na enweghị ihe nọ there na onwe to him na ya na ya agbaala akwụkwọ na ha alụọla dịka di na nwunye na ihe ọ nọ na nwunye na ha na certificate ibiri dịka di na nwunye na after all nwaanyị bu ana n'obi na ọbụrụ na ahụ na keshi na ọ gawa nọdị enweghị ihe nọdị na enweghị ihe nọdị ha chọ ha ga-emere nwa adopt na ọ gawazie na keshi na enweghị ihe nọdị hol na ihe pastọ wepụtara na agba gị ya elege pastọ ka elege ya ma ya wewere iwe ya ụkwọ ya hụ hụkwụ bileshi n'ọfịs ya bụ ya jụọ eso ya kụga ihe onwe otu o si metụ ya na nwaanyị a ghọrịrị ya ọ bọdabada eso oke ka ya kpọọ ya na fon jụọ ihe o jiri kpọọ dịka agwa ahụ nwa ụdịka problem ahụ discuss ya with him ya gakwụwa ishie akpọ ya ọgba ha akwụkwọ na o kwugecha ka ọ dị aware of this lady's problem nwere otu o si bịa nga akọsara ya problem na ọ ya nwawụzi onye na ọgụ na this lady abịala bịa kọsara ya na silekwe problem ya o wekwesịghị ime ya advice na o gwakwa ya ọkpa ya na ya abụ ejidezie secret dị ga-secure ya ọ bịa guzorozie na aja dudu ya si ya edu ya owere dị mkpa ibe ekpe bịa nga ugbo na-asị ya gawa n'ike eshi na enwe ihe nụ dị na hol iwu hol na nwaanyị mba nnọọ na mgberedela akụkọ na ogbotoro ya ụmụnne na enwere ụmụ nwoke ibe ya gabigego dịka ihe a ịnọrọkwa na medical line emechaa sọjiri a kewekwana ịconceive na infat na ọra gachazi ahụ na ike gwụrụ ya ịga matawa fọda mana si weredela akụkọ na ogboto were ya ụmụnne na ya ga-ebiri na comment section na enwere nwoke lụrụ nwaanyị n'ụdị a
i mere nwunye ahụ nwaanyị surgery emechara correct ya chapụga ke mmamịrị chapụga ke dimkpa ibe n'ụdị a chapụga emefu ke mmamịrị ele ote dị surgery how long ka ọ na-ehili na ike na ọgwụla ya nwaanyị mba nọ n'ike na ọgwụla ya nwebeghị otu mkpụrụ ụmụnne dị awe ma mma ya ma mpa ya ma ụmụnne niile nwebe ka ya gwara sị lekwekwe ihe ya na-agabiga nwebeghị one of them nọrọ ọgwụla naanị pastọ ha this medical doctor wee nye nwoke ya kpọrọ nwunye ga na nwanne nwunye hụ na ewelatala nwanne ya nwaanyị alụkwutegodile ya for now n'ọgwụla ndị dị awe na m jụdelu ụlọ ụmụnne m na oya gagadi ihe ugbo ka gagazi na this lady just ghọrịa ya ya efile na onye kege onwe ya ngwugwu n'ọnwa agbọbi ọma ya ma na ọwụ dị mkpa nwoke bụ gbagagba bu ododo orodomodo nsị nna m ozugwele nọ anọ na m enough ọwụ ya kere onwe ya ọwụte Chineke shiri kee ya a sị na mmadụ na-echuzu otu ọ ga-achọ ka esi kee ya enweghị onye ga-apụta gị isi onye jọrọ njọ mba ọ dị possible ihe niile ga-anọ n'ụwa ga-awụ tombem mana mmadụ na-apụta tolitewe gazie na mmiri hụzie ote chi eshiri kee ya na-elezi onwe ya mgbe ọwụ ụmụaka gaghị ama ọ wetopụtazie dị mkpa amamihe ya kpakochọ na elezi onwe ya na mmiri ya hụzie ote na-aghọtazi ihe gbasara okike na ihe omime nọ n'ime okike nwunye nga awụ ya kere onwe ya the only offense ọ kọmitiri wa ọgwa ahụ that problem dị too big ọ dị too traumatizing ọ dị scary iburu ebugere mmadụ n'anya anya ishi onye ahụ adịghị agwe ọ nọberebe na ntị onwebeghị enwe ya na-akpọ shemale ọ dịbeghị aware of ụmụ transgender ọ mahụ ahụ kekwa hụbe n'anya ọ wee very big problem ibige mmadụ pakeji ya kechie pak ya ka ọma kechie ngwugwu ga-agbotoro mmadụ n'ime marriage ọ dị too big ọ wụ offense ọ kọmitiri ihe o mere jụrụ njụ jọgbuo udele na njọ ọwụ nwoke niile ka ị ga-asụ gaba n'ike eshi agawa di ya even though na ụfọdụ ụmụ nwaanyị na-like ekwe ka ike eshi mana ọwụ nwoke niile na-ekwe aga di ya yes echetara mgbe m nọ school my classmate ihe a kọsịrị ya enyi ya nwe very somebody like ya hụ ya n'anya naanị ihe mebiri that relationship wụ na ke nwaanyị na like ya n'ike eshi ke nwoke so God forbid ebe ike mama ya na-aba na uru na-enweghị ya ga-eje tinye oteleshin ọ ihe gbubiri ha abụọ na-enweghị ya ga-eje tinye oteleshin kwa arụrụ ala oteleshin shi juru ga-itu onye ebe ahụ enwekwara ụmụ nwoke nọ ihe ọgbakpụla na ya hol ịsụgodo ka ya na-arụ ọrụ na ọka ịrụgo ọrụ ogodo ntị ha agba ya amụ na ntị gị sọwa imi ha agmawa mma hụọ imi abụọ sọfọ ya sọwa ebe ọrụ gị ọrụ ha apalie were aka were rubaga ebe ahụ gaga jos kwuo taịm eji amaga ihe ụwa ruo ha palite ya akọ ya temtem akọ ha etem ajọ ha ajọzi ele ebe ị chọrọ ka amaga ama ebe ị na-achọghị ịsụ mba wege na ntị ha akọ ekpum zokogbo ya ka n'isi gị nọ n'ime ntị m wuri ọ jos kwuo ebe ị chọrọ ka amaga ya amawa ga dị ya enwere ụmụ nwoke dị like that na-esend as long as ọ hol jos kwuo ebe ị chọrọ ebe aka ga-eri gị ụfọdụ kwana ụmụ nwoke nwere principle ha nwa dị in charge of their spirit and what they do ha dị in charge of what they do ụfọdụ mmụọ ha na-agwa ha ihe ha ga-eme once i kwuru akụkọ oteleshin ha si no ọ dị against their ikwu ha si no ihe mebiri relationship beautiful relationship that young girl na-enye nwoke ke nwaanyị si enwe ihe o ji otele mamịrị ya emezi ọ na ike echi ka ọ na-ala ike so nwa nwaanyị dị asụja ya ke nwoke sịkwa na enwe ihe gaje na oteleshin eme na ọhụhụ he stand to do ya ihe separatiri ha abụọ ke aga ihu ka aga now ọwụ ihe niile ga pakeji gị bige mmadụ me understand that na ọchịchọ onye dị n'iche n'iche ihe onye na-achọ ka onye ọzọ na-asọ mana enweghị ihe karịrị eziokwu enweghị the problem dị too big buru bige onye abịa hụ ya n'ihe mbụ ọ nwere otu oyiri nna m anana m ihe i kwuru aga m agbotere ya ụmụnne ke karịrị m ihe m na-aga eme n'ugbo gị gbaghara gaa kpere wawa ya na nwunye ṅụ hello nwaanyị mba nọ ha rute m da side ke m ga-eme ke m na-amaghị amaghị m ụmụnne m ọhịa m ji bịa gbotere ya ọnụ ngala enweghị ụnụ ga-agwa nwanne ya nwoke ụnụ agwa ya ọ gwala ọnụ ga-akpa ya ha ọ gwala ọnụ ọchịchọ nke obi ya na enweghị ihe gbasara oteleshin oke nwaanyị oke nwoke na enweghị ihe gbasara ọ gwala ọnụ gwewe ọnụ ọ sị ele ihe ụnụ si ya mee biko na o ribidere na onwe ụmụnne ya nwebeke ya gwara nwebeke dị agwa ya na ya nọ n'elu ikpe awa elu awala ya mama agaghị ihu ya mama agaghị azụ na ya echetagodo ihe wo ifat na ya echetagodo saiz ihe nwata nwaanyị bụ nnukwu na obi ya megwu ka hapụ imewe nga onu anụrụ n'elu bedi ike nwoke ya bata ya n'ime nwere ka onye poses ogbughela ta were datin nwa nwa ga na oteleshin
enwekwa onye a ga-akụsara ha ga-asọ nwunye ụdị ya lụrụ ya na ọta ka mma weju na ya wụghị onye ụmụnne m enwe ihe unu ga-agwa ya ka mma bụ ikwe nke enwe nnọọ ihe unu ga-agwa ụmụnne m unu gbotowara ya na ngala ee ọwụ ihe niile ka ị ga-ezuru mmadụ ị ga-apụrụ họs gaa na mmiri ihe ọ fọsịrị ngwa na họs ṅụọ na mmiri ọ ṅụọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ